You're welcome. Akajiofo Ndigbo Gburugburu, the custodian of Igbo culture. Nduku one of the kingdom. Eze Oba Ndigbo niile. Eze Oba. Akajiofo Ndigbo Gburugburu. Isi mmiri. The custodian of Igbo culture. You go one of the kingdom. Hey, Eze Oba. Akajiofo Ndigbo Gburugburu. The custodian of Igbo culture. I am the lady. I did not really. Adigo Gburugburu. Hey, you want that?